Ndị be anyị ekele m ụnụ, obi adịghị m mma. Ihe obi ji ọdị m mma bụ na amụma niile eburu na mgbamama niile agbara n'ihe gaji ime ndị ụmụnne na Lagos, ndị be anyị gbachikwara nkịtị ihe aha na-eme ha. Ụnụ ahụla na otu a gwara ụnụ sị ebidoro demolition na ọ gaghị stop kwa because agbara m ama immediately emechara election 2000 and election presidential election ka m bịara bịa mee ihe onyonyo si ndị Igbo ka anyị chịkọta na aka ọnụ. Ọ ihe mere anyị ji ebidokwana grupu anyị na-akpọ Igbo ruo ụlọ, ka anyị jikọta na aka ọnụ mana n'onwe anyị, jikọta na aka ọnụ planụ developụ kanụ ala Igbo, gbaratawa ụmụnne anyị ka ha lọtawa. Ụfọdụ na-akpọ m iyi, ụfọdụ na-akọ ihe sọrọ, ụfọdụ na-ekwu ihe sọrọ. Ugbu a na ọ dabago na lee ihe a na-achị ịkwatusi ụlọ, ebuzona akwatu ụlọ ndị arụ arụ tutu deke na eziokwu. Ụfọdụ sị na ndị Igbo abịa na ama m ihe na-eme unu hụ na kanal efilie ya ọp, unu filicha agwazi na kanal ebe a ga-eji eme ihe dị aṅa na gọọmenti dewere ọ ha nwa ga-eresi unu ya, ọkwa ha ga-anapụ unu ya. Gịnị ma ha ji eme ya? Eji unu na-edevelopụ ala nna unu developụcha achetụrụ nda na ihe awụ ọnụ na kota, ọnụ na railway, ọnụ na pipeline, ọnụ mgbe a ga-ereda ala agaghị echeta na ọnụ na pipeline. Ndị Igbo unu agbakwana, achọrọ m use some words, unu akpọchiri gaga zụọ. Lee ha na-achị na ọbana na Alaba. Eburu m amụma kwuo ihe kwuchie ya ike na Alaba market na a ga-agba ya ọkụ, ọ a ga-abịa ekutu ya. O mewere donata m ahịa gbara ọkụ, ekwuru m ekwu, we said it. Onwe ya na-ege ntị, gaa na YouTube because Facebook anaghị eme mataki na Facebook gbasara most of this video m na-eme gbasara ncha gbapụ meeting ha na-eme afọ. Plan ndị awụda na otu anyị si nwee abandon property na Port Harcourt and other places mgbe a lụchara agha. Ha si ndị Igbo must abandon their property. Ha were ọkwanụ na ga-eme abandon akụchichi ya, gbaa ya ọkụ na unu ga-alara ha na Lagos. Mana na-ekwu ị na-afe efe na ntị ha awụchi ndị a na-ekwusi ha na-ekwu awụ eziokwu. Ha nwere property na Lagos ka o kwusa ha na ha awish ndị sọwachi na ihe amaghị na-agba awụ ya ekpere nwu Chineke ma ebuwa nwa edere ka o kwusa ha n'ahụ ka ha mara otochi atọ. Kwenye na ama akela video na hụ na hụrụ video ndị na-aga viral. Adị m ejizi kepitin video na my channel, mana ọ bụ ihe ịgba anya mmiri na ụmụ Igbo tacha ahụhụ rụchara ha their places, ha bịa ikutu ya ka ha ji emere ha chọrọ ime. Ndị Igbo ka anyị lọrụtewe n'ụlọ, ndị Igbo ka anyị lọrụtewe n'ụlọ. Oge erule mgbe anyị ji alọta ụlọ. Ihe ọ ga-eme anyị ugboro ole anya sị anyị amarago ihe. Ihe ọ ga-eme anyị ugboro ole anya sị na ọ ga-emekwa anyị ọzọ. Ụfọdụ sị ị na-asa anyị lọrụta ụlọ insecurity. Security ọ nọ na Lagos? Lee security na Lagos na asị gị lọtawa gị sị mba insecurity n'ụlọ wele ka a na-akwatuchi bi property gị, gọọmenti na-akwatuchi ya. Ọ na Kano ka a na-akwatuchi gị sị insecurity nọ n'ụlọ. Nnewi na ndị ori na ndị ọjọọ ha na-eme ọpere na Nnewi na-egene ha lọtara ụlọ they protect their property. Lee investment e nwere na Nnewi security ha dịzi tight. Gaa iwuro n'ori, gaa na Nnewi ka ekele ma ị ga-ala. Ọ nwere otu aka onye Igbo niile si otu alọta, anyị ejikọ aka ọnụ chekwa ala obodo anyị. Ụmụaka niile na-akpa ọrụ agbapụ ha afọ, o sokwara ha wụrụ sekuriti ajụ ebe na-ajụ oyi. Ahapụ na-eji ndị amị na-abịa wakpochi ụmụaka anyị, gbagbuchiri anyị ụmụ mmadụ. Anyị eji aka ya bụ ndị nwe obodo chekwa ala obodo anyị. So a na-eji ihe anụ na Lagos na-akpọkwa unu okwu na anyị ka nọkwa on n'ihe gbasara Igbo rute ụlọ. Ndị Igbo ka anyị lọtawanụ. Asị gị kwara ibu gị niile na kerenụ nkụcha inwe ha abụọ welata otu n'ụlọ, kpọlata ụmụ gị ha nọrọ very close to the house. Agha dị, ugo eberegokwanụ na mgbagbu. Nke onu hụrụ na otu aka gịnị si agagide they will achieve their vision and their aim. Ọ na-awụ ihe nwutoti property ndị Igbo chala. Enwere ike dere m gụwakwa n'onwe gị esichi hapụ Amerịka lọtawa. Gị hụrụ enwere ndị isi na-adịghị mma. Problem ọ nọ na Amerịka. Ihe m na-achị lọta ụlọ wụ let your property come home. Do you know mụnwa na onwe m azụrụ m ala na onye si awụ one Steven na Kenta ya na-eme real estate close to 10 million naira. Ihe kwesịrị ikwe na ala
akwụtara m ole m kwụtara bịa nụzie this information am na pas na bụ ihe plan ga-esi ndị Igbo si anyị achịm ego m kamgbe m na-arịọ ya nye achịm ego m na ọ nọ na-akọrọ m stori 90 days enye m 90 days ọzọ nye m o mere 90 days anọ na atọ sọrị na-aga nke anọ ị chọghị inye m ego m ị na-agwa m bịa were ala ewe ala na Lagos. I can never buy any land in Lagos. Ekwuole m ya ndị Igbo ka a lọrutewo n'ụlọ ugo eberegokwana na mgbagbu. It is now to come home or never. Achọrọ m ikwu ọtụtụ okwu n'ihe onyonyo a. Ndewonu.